Igu nkwụ gwakwa na ọmụ nkwụsị ya na ọ gaghị adịkwa n'anya gị wa bụ ọmụ ebido hụ ihe ha bụ igu nkwụ n'ahụ maka na Igbo kwuru okwu sị na ọgọdọgọ eru nwoke ebe o ruru ibie ya mere anyị ji na-anabata onye ọbụla bụ nwa afọ Igbo onye na-enene m n'ụbọchị tata n'oge Ugwumba ịma na anyị buru na-anabata ọzọ amara m na ọtụtụ n'ime unu na-ene anya si oge ọ ga-erukwa eru nwee na-asị onye ọbụla na-enene anyị n'ụbọchị tata onye ọbụla wepụtara oge ya ka anyị na-enọrị n'oge Ugwumba Jehova ga-agọzi gị nkwa na-ekwe gị bụ na ihe anyị ji bịa n'ụbọchị tata ga-atọ gị ọchị ọ ga-atọ gị amụ ị ga-amụta ihe n'ime maka na ọ bụrụ na emechaa ihe a ọ bụrụ na mgbe a ga-emesi ihe a na ọ bụrụ na enweghị ihe mụtara mana na ọ dị ka onye tiri aka na tipa bụ aja Igbo bụ Igbo aka mbakwa nwanne unu nwoke Mike Onovo nwere na-anabata unu n'oge Ugwumba na-asị unu nọsara n'ahụ onye ọbụla nọrọ mma ifuru na madọrọ na gidigba ka anyị metụ unu mma Igbo daalụnụ Ugwumba bụ Ugwumba. Dịka ọ na-adị na ọtụtụ izu ụka anyị chọrọ iwebatara unu nke anyị kpọrọ ka nkwa uche m bụ mgbe ahụ anyị na-eji atinye ọnụ n'okwu anyị buru ihe onyonyo anyị gagharịa anyị ọnụ na-akparịcha nkata n'ụbọchị tata gịnị ka m ga-etinye ọnụ otu onye siri na abịa n'ogige Idem na Adam enweghịkwa na ohere ịhọrọ onye ọ ga-anụ Chineke mere ka ọ rahụ ụra ọ rahụcha teta wee hụ nwaanyị wee nụ nwaanyị anyị wee na-ajụ Adam hụrụ nke ya n'ogige Idem ma ha wee kpawe wee daba kedu ebe ị hụrụ nke gị kedu etu isi hụ nke gị mgbe ị hụrụ onye bụ oriakụ ị na-anụ ugbu a ị maara na ya ka ị ga-anụ ka ị mere ka ị gaa na nkute ụtaba site na nkute ụtaba ba ime ahịa dịka unu maara mgbe ụfọdụ ụmụ nwaanyị na-akwụ ọya ekwe ya bụ ọnya etu a ịbịa sị ka ịdọbiri mmere aka sie n'imi iruteze ya bụ ihe atọkụrụ ịbanye kedu etu isi hụ nwunye gị onye anyị na-anụ ugbu a mgbe ị hụrụ ya mgbe ahụ ị hụrụ ya mana ọ ga-abụ ya kedu etu esi kpawa nkata ọrọ ngịga nwe ka mkpọbata na nwa Ada Chinasa nwe eme n'oge ka nkwa uche m ka unu na ya nọrị anụ kedu ebe anyị na-aga ugbu a ka ebe ụgbọ bụ anyị aga Ọ ga anyị na-eje Ajamgbadi ndị na-ehu mbata ụgbọala ka anyị gaa Ajamgbadi anyị chọrọ ka itinye anyị azụ ebe ị nọrọ nwunye gị ihe ya bụ nwata nwaanyị na-eme mgbe ahụ ọ ka bụ nwata nwaanyị tupu inwe mmasị na ya wee sikwana na o ruena na ọ dị ka onye anọ m na Federal Polioko wee for my wife so ebe ahụ ka ọ na-agụkwa ọ na-eme business admin ebe ahụ so ndị ọkwa na onye ọ dị m ka my spirit yes na onye anwa na onye na-agba mbọ and onye anaghị ene ihe onye ọzọ nwere anya kasị na ihe a bụ ihe kparịrị mmụọ gị maka na ọ na-agba mbọ yes ọ na-agba mbọ and onwe ejuru ya afọ afọ m bụ Ikechukwu Gospel eze na mmụọ onye Ekwulọbịa ị na-agụta local gọọmenti na Anambra steeti dịka Odoziakụ ma ọ bụ Oriakụ gị na-abi n'ụlọ ugbu a kedu ya ebe ị hụrụ ya ụbọchị izi ị hụrụ ya ị ma na ọnya mba mbọsị izizi m fụrụ ya na ya mara nnọọ ya mezini ya kpabazi ya nkata kwa ka ebe ke ntụ ya izizi anya izi nkata izizi gị na ya na-akpa ma ọnụ izizi na-atụpụrụ ya oge nruru oge ịlụ nwaanyị na mezie ngwasịkwa ndị mmadụ so oge adara tiziri m na nke ha so emechazie ngazie mfụkwa ya like ya abụrụ to my test so anyị akpabazie ọdaba ịma na ezigbo omume na ezigbo okwu na-aga m obi dị ọkụ ọjụọ oyi ife ka nsike ka m kwuo na nke m
mbọsị m hụrụ ya bụ mbọsị ọ bịa n'ọfịs m o nwere ka o si wee kwuo okwu nwa n'anya sị na okwu onye nwa dere ede na onu onye nwa so onu ndị be anyị na-asụ ana ọ bụrụ na nwaanyị nwanne anọdobe mmadụ nso na iwu na ọnụma anya na-emere onye ahụ onye na-enwere obi ya na-ajụ oyi ife ọbụla ị na-emezi ọ na-aga etu a ka onye aba izizi m bụ na arụ a nji wee sị nne kedu onye ịbụ kedu ebe isi pụta kedu abaghị ọ kwụsị ya nwere ife ọzọ m bụ ọnụ mmiri okwu maka ụfọdụ amara na omume na ọnụ mmiri okwu na-eme nwaanyị mmadụ na-enye anya sị na nwaanyị anwa dịka onye ya mmadụ ya ebi n'ụlọ etu a ka o si wee kpazie nkata mgbe otu elebazie uche kpalebazie etu mmesi wee mee wee sị ya nne kedu ka ime ịmụrụ na ihe na-eyi emi ọfụma ọ bụrụ nke gị je dakpodo ya dakpodo otu ụzọ ọrụ nwoke ya aghalụzie mmanụ maka na ibe izizi dị na nwaanyị bụ na ihe emegwodu nwaanyị gịnị na-aba amalị nwaanyị ekwetagwodu na ya bifo iwee sị tupu iwee sị ka ijebezie ịvụ ndị beba maọbụ ka ịgwa nne ya okwu maọbụ ka ịgwa nna ya okwu mana nwaanyị ya ekwetagwodu izizi na gị bụ nwoke dị ya mma onye a bụ ibe izizi na mmegwodo ya bụ ijizikwa ohere agwakwa ụmụ nwaanyị azụ ka a na-atụnyekwa ụlọ maka ụmụ nwaanyị ndị ka na-achọ di ọ na-ahụla ihe ụmụ nwoke ụfọdụ kwuru bụ na ihe agwa izizi ha kpara mere ha ji wee bịa nso n'ebe nwaanyị ahụ nọ gị nwabụzi nwaanyị ebe ahụ nọ ịkpakwa agwa ịnụ ka ha si kwu nwoke nwere ike ijikwa wee bịa nso ya na ị na-agba ọsọ ọsọ gị nwere onwe gị ka ebe ị hụrụ nwunye gị ụbọchị ị hụrụ ya kedu otu obi dị gị mana onye a ka ọ ga-abụ mgbe nwanne m nwaanyị bụ onye hụrụ nwunye m mgbe m chọrọ ịnụ nwaanyị gwata ya wee kpọta ya mgbe ọ kpọtara ya obi m nabatara ya mgbe ize hụrụ ya obi m nabatara ya nnọọ na onye m ga-anụ mgbe gwakwa ya okwe na ya anụ m ọ dị mma a na-eji isi ahụ ama ụtọ nsị ya mere na ọ bụrụ na ị hụrụ nwunye gị n'ebe a na-eti awantịlọ ya doo gị anya na unu ga-emere awantịlọ gawa ọ bụrụkwana na ị hụrụ nwunye gị na ụlọ chọọchị gbakwa mbọ ka unu na-agasị chọọchị ike maka na ebe ahụ nke ị nọ nweta adịghị ama amakwa ihe anụ na-eri ka eji amata anụ igbo daalụnụ ọtụtụ ndị mmadụ ekwu n'ihe bụ uche ha mana amara m na etu anyị nọ kịta ikekwe ọrụ dị akụkọ ị chọrọ ịkọrọ anyị etu isi hụ nke oriakụ nke m bụrụ n'ebe anyị na-egara iti egwu ka m nọ hụ ya nne na-enye bụ nwa agbọghọ enwere etu onu esi daa m na ntị ọ daa m kpọọ nwee ebe n'ime mmụọ ozugbo emekwe m ka ikpe ekpere kpefe ekpere oke mkpọ ya sie nne ọ ga-adaba aka iji ozugbo m jiri aka eji owere okwu sewe ihe n'ala emewe eto ọ na mara na ọ dabago mgbe ejidesiwe ike aka m wee baa ya okwu ugbu a o mepụrụ na m na ọ ga-emere m anyị na-apịachizi akwụkwọ igbo bụ igbo daalụnụ matanụ na anyị ka nọ n'oge ugwu mba bụ nke na-abịara unu n'ihe onyonyo a nwe na-agwụnụ biko gị bụ nwafọ igbo ebe ọbụla ị nọ biko ọ bụrụ na ọ dị mmemme ọbụla ị na-eme ị chọrọ ka anyị bịa hazie ka anyị wepụta na mmemme a ihe ọbụla gbasara nkwalite nke asụsụ na omenala igbo biko mee ka anyị mara anyị ga-abịa n'ebe ọbụla ọ bụ ọ bụrụ ha na na-asụ igbo ebe ahụ ọ bụrụ ha na ọ gbasara ihe ọ bụ ihe ga-akwalite adịm na mma nke anyị bụ ndị igbo anyị ga-abịa ebe ahụ maka na anyị mara na ebe ọbụla ị gara n'ụwa gba gburugburu ọ bụrụ na onye igbo anọghị ya gbawakwa na ndụ adịghị ebe ahụ. Aha m bụ Nkiru Sevens. Ana m ayọ ụmụafọ igbo niile bi na Lagos ka unu soro m na-ekiri Ugwumba. Dịka m kpọrọ unu na nkwa n'izuụka gara aga mgbe anyị na Chief Chinwetalu bidoro nkata ekwere m unu nkwa na izuụka a na anyị ga-atụpị ya bụ nsị anyị nyere ọnụ ka ọ ghara ibu otoro ya mere m ga-eji kpọbata Chief Chinwetalu oke mmiri na-egbu ogwe nke mbụ na amaokwu ụdịdị n'Enugu steeti ya bụ ndị wawa ka anyị kpọbata ya ka anyị na-enọrị anụ ọdụ maka a na-epromote n'Ugwumba kedobe anyị o wee na-asụ ezigbo Igbo ka anyị ọ dịghọ maka asụsụ nke anyị na ọ dịkwa maka onye ọbụla ka a na-asụ Igbo a ga na-asụkwa oyibo mana a ga na-asụ Igbo. Anyị nwere ya amụmụ ọrụ ọfụma a sị na ịbịa na ihe nkiri ọbụla ewepụtara na ọ ga-enwe edukeshọn na ọ ga-enwe infọmeshọn mana nke kacha n'ebe mụnwa nọ bụ nke a na-akpọ entertainment. Onwe edukeshọn nwee infọmeshọn onwe entertainment. Ọ bụrụ na onwe entertainment ozughị oke ileta mgbe anyị merụrụ nke a na-akpọ tabu na-ekwu maka osu enwere n'ala Igbo na a na-esu bụ onye na-ezughị oke n'anya ndị Igbo mgbe ahụ nke e nyere m ka mme bụ ịnụ ọgụ megide obodo zọpụta osu ọ ebe nọ wee kwuo ụdị ihe a ekwuru nke izizi ya na-akpọ opurobios igwe ejee nga ya imeche nnọọ
ụdị ihe ahụ ịma na osu bụ ihe na-ewute ọtụtụ mmadụ na iburu osu maka onye bụ osu abụkwe ịpụta na township mgbe ahụ ọtụtụ ndị ya sị na ha bụ osu ha na-anọ na nnukwu ọkwa ịgadago mana ịbịazie mee ụdị ihe nkiri a ị na-egosi dịka onye a na-emegbu onye a nụtara n'agha onye bụ oru onye si na-alụsị dịka mmadụ ọ bụ ọ ga-ewute ya nke a na-akpọzi entertainment aspect na-etinye bụ iji mee ọ bụgoro na emechara drama ewute ụfọdụ ka ha were nke ahụ wee nwee obi aṅụrị maka drama imere ka ọ bụ na akụkọ siri ike ebe e gburu mmadụ imecha ghara imepụta ebe a na-amụ amụ ozughị oke a mere ihe ka Chineke si enye m onyinye Chineke mere uju m isi ọ dịka isi ihe juru nkata na-awụchi awụchi adọma tiwa isi tupu nchọta nke m ga-eji wee mee ndị mmadụ obi aṅụrị ọ na nsi otu a mmadụ ya ka anụ ebel tinye na nkata si ụmụnna na ha na-ewere were mmadụ ebe a mmanya ebe a were uju m ọnụ ruo taa na Naịjirịa na Afrịka sọmụnwa bụ onye aktọ na-abụ mebe okwu ụdị ihe ahụ ana ndị mmadụ wee wezigharị wee nyopuo m n'ụzọ dị iche ka o si dịta na Naịjirịa si n'ike nke Chukwu onye ọbụla na-eprodusu fim na Naịjirịa chọrọ ka nsoro mee nke ya maka ọ chọrọ ka etinye ihe ndị ga-egori ya ga-eji wee na-amụ amụ ngosi gị ọrụ edebere m ga-alụ efe adọzụ maka ndị obere na-ayọbụ m ọrụ mana ka ha si wee tinyeziri m nnukwu ọrụ kịta efe adọzụ eso m na ndị a na-akpọ ndị nna n'ọrụ a na ndị a na-akpọ fada ndị a na-akpọ patron ndị a na-akpọ veteran bụ ndị nọgoro mmụọ karịa 25 years na ha bụzi ọghọgho udene eze udene ọghọgho eze udene n'ọrụ ahụ ifugo ofe onugbo na ede etinye okporoko ya ịnọrọ na Lagos na-eri ya onye nọ n'Enugu setara anụ isi ọ na-ekupu zum isi ya na-eme nri karịa ihe afọ m ga-anabata osikwa n'ofe egwu site ekwe okporoko a ofu ihe a ka ọ bụ osisi ọgbọnọ nke na-anọ ya ejighị m ofe etinyere okporoko bụ na-egwu maka isi ya ahụ ihe etinyekwa anụ tinye ndị ọzọ tinye azụ etinye ha okporoko a tupu idebe ya na-echebe ya erie tukwugo ma na-eche gị eche ekene dị ndị mepụtara okporoko n'aka mgbe ahụ emechara Living in Bondage o nwere audition abịara audition bụ ịbịa mara onye ga-emenwu nke ọ ga-eme ndị oyibo na-akpọ interview ewepụta nke arụrụ ana gbasara dịka ịzụ anị n'obodo ịkọ ihe na anị mmadụ agafere ọda n'ọya itinye nke a na-etinye na nri eri ọ bụrụ poison nshi ewee mee audition ya ka Chineke si eme ihe wee mete karịa ibe m emetazi eme karịa ndị ọzọ wee nye m rolu anwa si m ka m mezie ya mete ya ọfụma ka fim nwapụtaziri afịa na-ele n'ewu ndị na-eweta ọrụ fim a wee na-echezi na onwe onye ọzọ ga-emete ruo ka m si eme ya onye fim enu bịa onye m ofu ihe a sị merie na nke m mere onye a na o lere onye fim a na-abịa ọsị mere ihe a m mere onye a na o lere na ya na-echekwube na nke m ga-emeri ya ga-ele tupu m mara ihe na-aga ndị fim na-akpọgo m ka m na-eme ya echifu bụ ihe a na-ekirizi bụ ebe mmụọ na-alụ arụrụ ana mana emekọtara ruo mgbe nwa ndị mmadụ na-asị mama m na nwabeghị na-ewuzukwa ewu na ihe o ji ewu bụ ime ihe arụrụ ana etinye ha na fim na ọ ga-achị okwu na ọ ga-azụ ana na ọ ga-etinye nsị na ọ ga-enyebe nke ụkwụ ihe ọ sị ya bụ na onye ahụ na-ekwu na ya makwa ka ya si wee zụ ya na ihe ndị oyibo na-akpọ gentleman ama mfụ nke uwelu ma ọzọba ọ daghachi okwu ọ gafere oge ụfọdụ ma mana ọ gafere na ọ bụrụ ihe ahụ na-ekwu bụ eziokwu ma na onyinye Chineke nyere ya ebe ọ ga-esi wee dị iche na ndị ọzọ eji achọta ihe ọ na-eri wee bụkwa n'ebe a ka anyị chọta ihe niile na-eri tata esi m ebe a wee nụ nwaanyị esi m ebe a wee lụọ nnukwu ụlọ be nna m esi m ebe a na-azụ ụmụaka m esi m ebe a goo moto enu goo moto anị esi m ebe a meghe kọmpanị nke m ihe akwa arụrụ anụ nwa
ihe nchọpụtara na ụwa abụ ndị mmadụ amaghị wufu n'eweghị anya na-abụ omimere ihe dị njọ. Ọ bụ kịta na onwe onye bịa kịta si na ya na-arụ ọrụ Jizọs, a na-asụkwa ya dị emerụ ndị mmadụ enwe obi aṅụrị, mana ada eso ya agagharị na-etue ka onye nke bịara mee ekwensu. O wutere m na ọ dị ụwa dị otu ahụ. Ịbịa kịta kpọọ ụmụ agbọghọ ha abịa na fim eme ndị ama Jehova, ama nne ha anya na-eso ha oge ọbụla ka onye nke bịarụ bịa mee ya chewo oyipụ efe a na-afụgharịa ọbịa na merodo ọja ike ọja ike ọchịkwasị gị nwaka ebe onye nke a ga-enebezi sori ego tupu ya efa mgbe onye ahụ ka ndị na-eweta ọrụ ga na-achọzi ka ha nye ya ọrụ akwụgbazi ya ụgwọ karịa onye nke na-eme ndị ama Jehova. Ọha nwa na-enye ihe ọha na-ebute nsogbu ahụ, ọha na-ebute nsogbu, mana ihe ha ji kachie ntị na-ebute nsogbu a bụ na ha si na ha mee nke onye ama Jehova na ndị mmadụ adịghị ego ka esi ego nke onye bịara nwa agbọghọ bịara ja ike. Ị mara ụmụ agbọghọ na-agụ otu a ejisi efe mara mma tee ihe mara mma, ọ na-agụ dị ka ndị isi mebigoro emebi ha kemgbe m ga-afụ ime arụ nwa agbọghọ yi efe a ọ ga-akwụ ụgwọ onye na ọ ga-akwụ ma ya fụ ime arụ ya ọ na-ewute n'otu a ka ụwa dị kịta. Zụọ ya kpatara ha na-eji gọvanọ na-achọ ka mmerụ ha. Ọ bụrụ ebe a na-azụ anị egbuo nwanne m, ọ bụrụ ebe a na-eni nke enini, ọ bụrụ ebe a na-enye nke nsị ọnụ ụmụ ahụhụ ihe ụmụ ahụhụ ma na ahụmanị abara ulu. Ihe eziokwu dị ya bụ na obodo dị njọ. Elezokwana na ihe edemede anyị na-eme dịka fim ọ ihe na-eme n'obodo. Ihe a na-eme n'obodo njọ ka ezigbo ihe a na-egosikwa bụ ọkwa ndị na-ekiri ji emebe otu a nọ ka unu were mụta ihe maka ime anya fụ na ebe onye na-eti enu mmere ajọ ihe ka ya bụ ihe nkiri na-achị egwu egosi ebe afụfụ dị afụfụ ọ ga-abụ ikiri kete isi mma mbikwa ụdị ndụ nwoke abịa. Ọka nkụ 360 something kịta 61 ka ọ dị kịta. E nwere ebe m na-edepụta ya, ebe a na-edepụta ya mbịa ndenye ọ bụrụ na afọ ya apụtaghị mgbe ha ji nye m ọrụ a nye space ebe ọ ga-aba afọ ya pụta tinyeta afọ ya then m ga-edenye ọnwa mmerie arọ mmerie bịade afọ nzara ebe ahụ dekwa ma ego na-akwụrụ m. Nwunye m na-ekiri ebe ihe na-akpọ ịlụ arụrụ anị okiri arụ anị na-arụ ọmụnwa m ebe a anyị nọ na Chinwetalu ọmụnwa m ebe onye nọ n'ọgbọ ete ga-anụ amụọ na amụ ọkpara m ihe ọkpara m na-eme bụ kichin efi m ihe ọ ga-ewere ebe ahụ bụ ihe m kwuru nnata ha ọrụ dadị na ihe ikwu na fim a na ihe ikwu na fim a na nke nwoke ọ tọrọ na-ebidogo n'ebe na nwata nwoke ka ọ bụ mana anakọta oyile efe ụmụ nwaanyị na-eme esigeme esire nsị esigeme esi ọ bụrụ na ị na-anya n'ihu m ebe a ọ mgbe m na-akpa agafie papa m pịa m ịtarị were isi pịakọta isi gbajie were waya mụnwa ka olulu ịsa efere eji eri nri a na-eme ya na-akpọ turn by turn achọrọ m nke m wee soro mmanwụ ndị ogwuyi a na-eti ista ọbụla wee na-agagharịgide chi wee jie ana na-eso ndị mmanwụ ka o si inu anyị nu mgbe a ịda amalite na iri ha ihe ka m batazi n'abalị ọ nọzi n'ihu na-eche m ndị mmadụ anakpuchego otu kwuru n'oche akwa nke na ọla ka ọ na-arahụ wee bịa gafe okpunie wee jide mkpụrụ mba ọnụ kwa m aka ọ kwara m wee jee kụọ isi na vonobed bụ ihe na-ewu mgbe ahụ Sun Spring onye nye m apa ndị Igbo ekene m unu jidere ka unu eji unu anya isi na mba ụwa ihe onye ọbụla ekwu na-emegide gị gba onye ahụ nkịta ejighị anya isi na mba ụwa maka enyere ya agụgụ isi dị iche dịka ụmụ Israel jide ka unu ji unu ahụgo ya na-akpọ Nollywood ya ga-asị na ndị Igbo bidorie n'ịma Nigeria today bụ Nollywood na iburu nọ obodo Igbo mba ụwa ọzọ ke ndị nọ n'isi ndị otu anyị ihe ọbụla nye na-emejisie ike Chineke ga-esi ebe a gozie onye na-amara n'afa Jizọs.
emebe gị ozugbo n'Enugwu emego m ụzọ ịtọ ahụ anụnwa ebido gị ozugbo na ị ga-enwe njichere mgbe ọ ga-apụtazi ọpụtawazie ene n'anya n'azụ ọpụtawazie akwụsị ọ dị mma anyị na ya nọrọ ya na ọfụmanụ ama m na anyị na ya nọrịrị ọfụma maka anya bụ nwoke bụ onye ama ama okwu jukwara ya ọnụ ihe o kwuru ka nkụ mana anyị ga-adọbiri eto ahụ maka na ike gwụrụ anawa ọrụ abụghị na ọgụrụ gwụrụ agwụ ka anyị dobiri eto ahụ a na-eme ọnwa ọhụrụ ya nwere ọ na-adaba igbo bụ igbo ndị ewono ọ bụrụ na ị na-anya na elekere gị mara na oge anyị ọgbamitekwanụ ya mere m ga-eji kpọbata ndị ga-etipụrụ anyị egwu n'ụbọchị tata nye bụ egwu ka anyị ga na-agbarizi enwe m na-asị unu ka emesịa izuụka na-abịa abịa chebirikwa aka ghọrọ mụ na ndị otu m maka na anyị ga-abịakwa ọzọ anyị mara na ya bụ mmemme na-adị gị mma maka ndị ya na-akpọ n'ekwentị na-asị unu jisie n'ike anyị na-asị unu daalụnụ onye na-ekiri ọgụ so anụ ọgụ onye akwụrụ ọrụ sokwa na-arụ ọrụ ya mere izuụka na-abịa mụnwa bụ Mike Onobo ji aha ndị niile m nọnyere anyị aha ndị niile na-enyere m aka mgbe na-asị unu ka emesịa nụ anyị ga-abịakwa ọzọ site na amara Chineke. Ugwumba bụ Ugwumba. ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ị chọọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi na akara ekwentị 08034714708 ndewo Ugwumba.